Igbo mụrụ nze mụ ọzọ ekene m unu nke onye shi na zere ife anyị ga-eneba anya n'ụbọchị taa bụ gịnị ka ife na-ebute esemokwu n'ezi anyị. Ọ bụ na ị na-ezi anyị ifu na ezi anyị niile na-eme mgbasa, ifu na nwanne na nwanne anaghịzi erikọ nri ọnụ maọbụ ịkpaka nkata ọnụ. Ọ gịnị butere ya bụ ife mata buru gbuo ụdị ife dị otu a adịrọ na be anyị. Ka ife anyị ga-akpọ nke a anyị na-afụ n'ikpeazụ a, ọ bụrụ ife niile na-eme n'ezi anyị bụ family problem, ọ asị gị na ife bụ ife ndị nne nne metere maọbụ ndị nna nna metere, asị ka ọ bụ. Ọ na-aka mma ịmụta nwa, kọtuele nwa gị, gwa ya eziokwu ntọala ezinụlọ gị. Ọ bụrụ na ọ mata ntọala ezinụlọ gị, den oga ji n'ume, maka na ife na-emezinu na nke ikpeazụ a odozikwa m anya. Ọ bụrụ ife niile merenụ mere a na-asị nọ spiritual asị ka ọ bụ. Ụfọdụ bụ ife anyị ji aka anyị metere onwe anyị, ụfọdụ ajọ nwaanyị anụrụ n'ezi ahụ. Maka na ịnụta ajọ nwaanyị n'ezinụlọ nwanne m otisa ezi ahụ, ị ga-afụ ka nwanne na nwanne na-akpa nkata. Nwanne m before ịma ife na-eme iro na asị eju. Efu ezinụlọ na-erikọ ọnụ na-akpakọ nkata ọnụ, onye iro ga-achọ ka o tisa ezi ahụ. Mana ana m agwa gị nwanne nwoke ma nwanne nwaanyị na-ege ntị, ọ ka mma ka unu dịka ukwu azịza nke onye iro na-eme gịnị apụghị ịgbaji. Unu agakwa na asịrị outsider nwere ike ị na-akụ n'isi ezinụlọ, mana ọ bụkwa ma ọnụ ga na-ekwu. Ife ọbụla unu na-eme mekee ọnụ ya ọnụ, maka na anyụkọ mamịrị ọnụ ọ ga-agba ụfụfụ. Ife ọbụla ejikọtara ọnụ wee mee na-agazi agazi. Unu ekwezina ka ụfọdụ ajọ nwaanyị anụbata n'ezi unu tisaa ngwuru a, maka taburugbuo nne na nna anyị fa na-emekọ ife ọnụ. Mana oge ugbuazi ị ga-afụ ka Chineke si wee gọzie ofu onye n'ime ezinụlọ. Ife ọzọ o jezi na-egezi bụ asịrị outsiders. Onye a wee sị ya na nwanne ya mere ya nke maọbụ nwanne ya bụ ajọ mmadụ, o bido mee gịnị zewe ụmụ nwanne ya bụ ofu ọbara, nne na nna maọbụ onye nwụfọrọ ibe ya ara jikọrọ. Nwanne ya bụ ife adịrọ mma. Ọ bụrụ na ị na-ege ozi ma maọbụ na ịnụgo ozi ma, biko ana m asị gị, ọ bụrụ na ị naghị eme ita gbanwee, maka ozu siri isi achọwa onye bụ nwanne. Ife ọbụla ị ga-eme nyere nwanne gị aka, kwee ka unu kpakọ onye bụ ife ọnụ, maka mwube na adị mma ezinụlọ unu. Ana m agwa gị sị gị inwe akụ na ụba nyere nwanne gị aka. Ebe ọbụla iji esi were gbazie nwanne gị, gbazinyere ya. Maka ife na-emenụ n'ezi anyị, nwanne m, ọ bụzikwa ife anya mmiri. Ifetezie ndị ụka asị gị nọọ nwanne gị bụ ife mee na ị naghị aga n'iru, ibu nya bụ ife na-aga. Biko dododo ka anyị mata ụfọdụ ndị anyị na-akpata n'ezi anyị ịrụ ọrụ nke mmụọ. Ọ na-adị mma ka anyị enyocha saa anya na mmiri wee mata ụdị ndị anyị na-akpata. Maka ụkpara okpoko gburu, ọ bụkwa ntị chiri ya. Oyi m agwara m gị agwa bụ ezi oyi, mana oyi m agara m ịgwa gị agwa bụ ajọ oyi. Ana m asị gị biko dododo malụ ife ị ga-eme iji were mee gịnị jikọọ ezinụlọ gị.
ebuzi n'ọnọdụ ezinụlọ gị eje akọrọ onye asaida, mana tụkọọ na izu gbakọọ n'izu ọnụ ka unu mata ife mere n'ezinụlọ unu, were anya mee gịnị chọọ ife dara na mmiri. Ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Gbasara m ozi a ndị be anyị ka emesịa.